No ga ya manya ga monti kedu ka imere kedu ka ekesa anyanwụ kedu kwanu ka mbazi si egbuji eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi afa m bụ Ọmalịcha Ada Igbo isiokwu anyị tata anyị ga-akọwa ụfọdụ emume maọbụ omume maọbụ omenala ndị Igbo na-emegasị dị iche iche nke ọ bụ naanị ndị Igbo na-eme ụfọdụ obodo nwekwara nke ha nwekwara ụfọdụ dịkwa na omenala Igbo obodo ndị ọzọ na-emegasị ya bụ nke mbụ wee bụrụ ihe anyị chefugoro na a na-eme ya bụ iru mgbede. Gịnị bụ iru mgbede? Abịa n'ala Igbo, ndị Igbo oge gboo bụ ndị kpọrọ iru mgbede ihe bụ emume ha na-eme iji kwado nwanyị maka alụmdi ka nkọwa. Abịa na iru mgbede bụ emume nwanyị na-eme tupu ọ lụọ di. Ka esi eru mgbede anwa bụ nwanyị topụtegoro, nwa agbọghọ topụtegoro ịnụ di ga-anọ na be nna ya. Ọ gaghị na-echu mmiri, ọ gaghị na-aga nkụ, ọ gaghị na-eme ihe ọbụla, naanị ime ụlọ ka ọ ga-anọ iji mee ka nwa agbọghọ anwa chapụta maa mma, ju eju n'anya, ka ihe ọbụla ghara ime ya maka di ọ ga-anụ. Oge eji ebido iru mgbede na-abụkarị oge a na-akwado ịkọ ọrụ ugbo. Nwa agbọghọ dị etu agaghị eso ndị be ha aga ọrụ ugbo nke afọ anwa. Ọ ga-anọrọ onwe ya nọrọ n'ime ụlọ, ndị be ha ga na-akpọrọ ya onye egwu, ga na-achọta ya n'ụlọ, ga na-eme ya obi ụtọ. O nweghị ihe mgbakasị ahụ ọbụla, ọ gaghị na-esi nri, o nweghị ihe ọ ga na-eme, naanị n'ụlọ, naanị otu ebe ka ọ ga na-anọ. Ya bụ oge ọnọdụ otu ebe ahụ ka a na-akpọ iru mgbede. Ọ na-akwado ya maka alụmdi, akwadozi ya maka ihe dịgasị iche iche ọ ga na-eme. Oge ahụ ka nne ya, ka ọ dịara nne ya ị na-ekụziri ya na eke ị ga-esi n'ọdị gị, na eke ị ga-esi na-emete di gị, na ihe niile ị ga na-eme ka ọ bụrụ na obi na-adị di gị mma. Ịghọta? Ọ bụrụ na ọnwa agacha, ọ bụrụ na ọnwa 6 ka nwa agbọghọ ji eru mgbede, oge ọbụla nwa agbọghọ nọ n'iru mgbede, mgbe anwa ka ndị di ga na-abịa be nna ya. Ụfọdụ ga na-abịa, ọtụtụ ndị mmadụ ga-esi ebe tere aka wee na-achọta nwa agbọghọ anwa nọ n'iru mgbede maka alụmdi ya. Ka m gwara gị na ihe dị etu adịghịzi ugbu a, mana ana m akọrọ gị ihe dị ugbu a, na-akọwa gị ka omenala ndị Igbo si wee dị oge a. Ọ bụrụ na ndị mmadụ a na-achọ ya abịa oge ahụ, ugbu a oge ahụ ka ọ dịara ya ịghọta na onye ọ chọrọ ma ọ na onye ọ chọghị. Ọ bụrụ na nwa agbọghọ ekweta na onye m chọrọ ịnụ ekwetego m na m ga-anụ onye dị etu a, ha bịa mee ego n'isi ya, emechaa ihe niile gbasara nwa agbọghọ bịa nwa. Oge eji apụtakarị iru mgbede ma ọ bụrụ na akọcha ọrụ na-ewetazi ihe ubi, oge anwa ka eji anọcha iru mgbede nwaanyị. Ụbọchị nwaanyị anwa ga-anọcha iru mgbede ya, ihe ọ ga-eme bụ na ndị be ha ga-akpọ ndị egwu, kpọọ ndị ikwu na ibe ha, ndị oyi ha nakwasị ndị dị iche iche. Nwa agbọghọ ya, ndị egwu esoro ya wee gaba afịa. Ọ ga ịzụ afịa mgbede, ihe a na-akpọ mgbe nwaanyị pụtara iru mgbede wee chọzi ịga afịa, ihe a na-akpọ ya bụ ịzụ afịa mgbede. Ndị egwu ga-eso ya, ndị oyi, ndị ikwu, ndị ibe ga-eso ya bụ nwa agbọghọ. Ọ gbara egwu si be ha wee gaba afịa. Mgbe ọ ruru afịa, ọ ga-azụtacha ihe niile ọ dị ka ọ chọrọ maọbụ obi ya gwara ya zụta. Mgbe ọ zụtachara ihe dị etu a, ha ga-akụkwara ya egwu anwa wee na-abe di ya. Ịma na mgbe ahụ enweghị ihe dịka ụgbọala, onye ọbụla ji ọkpa aga ebe ọbụla ọ chọrọ ịga. Ịghọta? Mana n'ọnọdụ ebe anwa tere ezigbo akwa, ị mara na ụtụtụ echi ya ndị be ha ga-esokwa ya kọrọkwa ya egwu wee kurukwa egwu wee naruo be di ya. Ịma na ọnọdụ iru mgbede ya agago, o wee banyezi n'ọnọdụ alụmdi na nwunye. Ọzọ dịkwa ka ibe ya bụ ịlọ ụwa. Enweghị m ogologo okwu dị ebe a, mana anaghị m agwa gị nkwenye gị ma ọ bụ ihe ikwenye hụ, mana a na-agwa gị nkwenye ndị Igbo, onye bụ ezigbo onye afọ Igbo kwenyere. Ịlọ ụwa bụ otu n'ime nkwenye ma ọ bụ emume ndị Igbo na-emegasị dị iche iche. Onye Igbo ọbụla kwetere na mmadụ na-alụ ụwa. Anyị bụ ndị Igbo ekwetere na onye a mụrụ taa, onye anwa nwụọ na nke ya agago. Anyị kwetere na onye dị etu a ga-anachite ụwa ọzọ, nachitekwa ụwa ọzọ, nachitekwa ọzọ, na-agakwa etu a ka ọ ga-esi na-anachite. Ebe anwa ka e ga-esi wee nwee ihe gbasara ịlọ ụwa. Ịghọta? Ya bụ na ịlọ ụwa abụghị naanị ihe i chere na ọ na-eme ma na ya eme. Anyị anaghị ekwu nke i chere, anyị na-ekwu nke ndị Igbo kwetere. Mmadụ na-alụ ụwa. Ndị Igbo bụ ndị kwetere na mmadụ nwụọ, ọ bụghị nke ya agachaghị etu a, na onye dị etu a ga-anachite. Eleghị anya, ụfọdụ ndị na-alụ ụwa na-aga lụọ ụwa ebe atụ ha anya ha. Ụfọdụ na-alọkwa ụwa n'ofu ezinụlọ anwa. Ịghọta?
ndị Igbo na-ala ụwa ebe dịgasị iche iche, ma ụfọdụ n'ọtụtụ oge ka mmadụ ga-anwụ nwoke ọlụ ọwa n'ụdị nwaanyị. Mere na ezinụlọ m, ọdụ nwaanyị nke obere bụ onye amụrụ n'ụwa nwoke, mana dịka ndị kọwara na ọ bụ nwaanyị nọrọ ya ụwa, ka anyị siri ma na ọ bụ nwaanyị nọrọ ya ụwa ruo tata bụ na mgbe nne m ochie nwụrụ, ya bụ nne nna m nwụrụ, anyị bụ ndị Igbo kwetara na nwaanyị a ga-anachite azụ, ekwere izu ekweghị ọnwa. Nne m dị ime nke nwanne m nke ọdụ nwaanyị, dịka mgbe a mụrụ ya nwoke ka a mụrụ ya, mana iri ya na ebe niile bịazi gosi ka bịa dịka nwaanyị. Mgbe a mụrụ ya, o ruo otu abalị nna m wee nọrọ na nrọ. Aka m akọwara unu, nrọ bụkwa ihe ọzọ ndị Igbo kwenyere na esi agwa mmadụ okwu. Ya bụ nna m wee fụ nne ya, ya bụ nne m ochie wee fụ nne ya, wee sị ya, nne ya wee sị ya, ga ebezila na m nọ be gị, n'agbanyeghị dị na anọghịzi m dịka nne gị, mana aka m nọkwa be gị. Ọ gwa ya sị ya, kedu ka m ga-esi mara na ịnọ? Akụkọ a bụ ihe mere eme, ọ ka dị na be anyị ruo taa. Ọ sị ya, kedu ka m ga-esi mara na ị ka nọ be m? Ọ sị ya, n'ọdụ nwa gị anwa nke anwa a mụrụ nke ikpeazụ nke nwunye gị kụ n'aka n'ọmụbeghị ya. Ọ sị ya, kedu ka m ga-esi kweta na ọ gị bụ ya? Ọ sị ya, na ka ị ga-esi mara bụ nke mbụ bụ na ụbọchị ị natara akwụkwọ were chi ịga mmiri, na iko eji eku mmiri gbawara, m wee were mgbọ igwe bụ ihe eji amachi ite eji eku mmiri. I wee sị m, nne, na ite gị na-eri na ọmụma chiere gị ya. M wee gaa n'ime ụlọ wee bute igwe wee na-etinye mgbọ igwe n'ọkụ iji mee ka ya bụ mgbọ igwe ruo, ka m nwee ike machiere gị ite ahụ. Amaghị m ka mụ na mgbọ igwe a si jee, mgbọ igwe ahụ wee ruo m n'aka, aka m ahụ wee kpụcha. Ichetere ya? Ọ sị ya, na o chetere ya. Ọ sị ya, nsogbu adị, na ị ga-agakwuru nwa ahụ, na nwa ahụ amụrụ ọfụ bụ akpa mgbọ igwe ahụ wee pụta ụwa. Ọzọ, ọ bụrụ na ikweta ha nke ịbụọ bụ na ike ihe azụ ntị m na azụ ntị m kpopụrụ akpopụ, mana nke iru mechiri emechi. N'okwu ụzọ a bụkwa ụzọ ọzọ ị ga-eji mara na ọ bụ nwa lọrọ gị ụwa. Chifo, nna m wee si n'elu wee gbadata, wee kute nwanne m nwoke a, wee kirie aka ya, wee fụ na ya bụ mgbọ igwe ka dị ya, ana ọ ka bụ mgbọ igwe a ruo tata mụ na-eme ihe onyonyo a. Azụ ntị ya kpopụkwara akpopụ, mana ọ pụtara n'ihu ruo tata mụ na-agwa gị ya. Bụ na ọ bụghị naanị na akọrọ akọ, ịlụ ụwa bụ ihe ziri ezi, bụ ihe ndị mmadụ na-eme ọfụma. A na-alụ ụwa, ịghọta ma ikwetere ma ikweteghị, a na-alụ ụwa. Naanị ihe nwere ịgwa gị ya bụla ọgwụla ka m ha m n'ọnụ, ka ya bụ ihe onyonyo a ghara ite aka. Enwegasịrị ihe dị iche iche ma ọ bụ emume dịgasị iche iche ndị Igbo kwenyere na ya. Aga m akwụsị ebe a. N'ihe onyonyo ọzọ na-abịa, eka m nwekwara ike ịkọwara gị ụdịrị ma ọ bụ ihe dịgasị iche iche ndị Igbo kwenyekwara na ya, ma ọ bụ emume, omenala nakwazi ihe ịtụ aka ndị Igbo kwenyekwara na ya. Ka emesịa.